Ọmụa wo Mr. Chukwudi Nwankwọ Agwụ a na-agba ya ọnwa atụ family from Enugu village Enugu. Ọ bụ nwa akabela ube ọrụ ọnụ. Ọ bụ na-akpọrọ ndị ọzọ ndị chiri echichi ndị nze n'ibe niile ube. Ibe nji akpọrọ ube na ube enwe ka mmiri ji arọ ite. Ịbịa n'ezu ọ bụ na ezu amara ịkpọwa ube ọmara ya ama n'aka enwụọ n'ike mana ọ bụ na ibe dube nna ya amaghị ọ bịa na-ama ube adịghị ama ube ahụ. Onye ọ bụ na ịfụrụ mmiri ube ahụ nwoke ọ ga-eribe nri nke mma anọ ọrụ ya ka eji eturu m ọ nọ n'Igbo gbuo agụ nwa nna oge. Ebidoro m uhie 1986 wee kpọwa uhie. Abatara m ka m nyechala ọzọ enwebere nwa m bata nwanne nwoke a na-akpọ ọbụla eche mgbe ọzọ m echekọta onye ya akpọ uhie ahụrụ ya ebe chi ime uhie ama nwa na-alụ ọrụ dị iche iche na-eme ihe dị iche iche wee pịa ime uhie mkpọ ya na ya ka nzikpọwa uhie. Ejere m ebe ọzọ mụ ya uhie na ba aga 30 or 40 years mgbọgwụ agbọghịde nyebe agwụ igwe agwụ nara enwe anyị na-adụ n'ọgbọ mana abịa asị m kpọọ mkpọgide wee batakwala na igwe afọ epe wee kpọbụ ya ibe niile anaghị echi echichi ụbụ na ji akpụ ya nwanne ụnyaahụ ka anyị keje studio maka a na-agwa m ọwụla ọrụ di m ka m ejirebe eje maka ana m asa m all forces in men. I'm the president of militaries. Ọ ka nna tabara aka enyere m agwụ uhie mana nna akpọrọ ya o wee doo m anya n'ọdụgwa ọfịsha nwa obere oge mkpọcha rituo nje chọọ maka yunifọm. Ana m emekwu ma ogiri na-agwa mmadụ ihe ọ ya eme oge ahụ na-atụ m egwu nke akpọrọ m ọsọ esi nye m nye ọdụo na laịn m na-emekwa ya kama meme niile ndị nka m bịa na onye nke nwa nwanne m nwoke afọ ya mere na mkpọrọ ya kpatara ji wee azụọ nwu mmadụ nri nne na ya n'ebe nọ nke ebe ọ nọ ọ na-akwado mfọ afọ nke adịghị ada emegodi ya ka aka ilukwa enyi o nwekọ ese imebere ya ndị ọcha a nakọta gị mekete ndị ọcha agba akwụkwọ oge ọ nwere ike kpala ego dị ndị n'ikwu oyi ịnata olom ihe m na-eto ụha a na-akpụ ya ana m akpụ ya nọ nke gaị eto m dị aba medemedeme military mesi wee nọkwalị na ya na-akpọ nwee ndiri maka onye na-emeli ndị oyibo esi ibe na-enwe afọ anyị ji wee mara ebe a na-enu akụkọ anyị nna luo ụlọ esiri enu ego ibe ego nyere mana o nwere ndị kụwa akụwa wee gote nke na-ama na-eji ya nke ka mmụọ si na maghara apapụ nna eze nna enye nne mmecha ebe a nke ndị oche enye m paakị ya ọ wụzialụ onye bịa be m o were ya na-enye m ibe maka omenala nne ije agwa batakwa mbido omenala ndị ọzọ onye ya fụrụ na ọka nwụrụ ụmụazị onye a ga-awara na agba na ọ ya eje na mgbago ndị ọzọ pụtara erigbo nne ndị zụpụtara erigbo nne so ndị na-akụ ya mbịazi akpọ ụgwọ onye ọ nọrọ anọ na-enye m o nwere oge n'aka mmadụ aka mmadụ aka onye na-akpụ ya arụ ọ ga-emebene ga-eri n'eribie ma ọ ma ịbịa eweta ibe ime mmadụ nke ọsịsụ ya o nwere ịkagbu arụ agaghị abịa mere nje n'ọrịa anụ iwetakwere ya na-eri so ịnọkọta inye ọrụ abịababeghị anaghị aka ya ka eje gbawara ya ọgwụ ga-ewe ọgwụ maka ihe wee zu ya na-ezu ya abịa ọnya nwa o jigburu ikuku abịa ibe eji agwa mmụọ ọgwụ ịchọ aba etu imechere ịchọ aba ịgbara m kpọọ ya aba ọnwa ebe tara onye n'ukwu ọrafọ n'ọnya nwa enwere ịchaka bụ ibe eji asọpọtụ ya wee gwuo uhie ọ wee daba ọnya nwa bụ na abịa n'egwu a na-aka ọkasị na ya otu gita dị na ya wee egwu so n'ọnya nwa Yawa.